Mwa bo Sofia nwezi Igbo Nwokori na asị gị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. I dedicate this song to Let Lolo Mrs. Ezechimeremeze nwanyi nzu Philip Okeke, the Manu the first of Egwuoma, Uguta Imo State, the good mother of Ezechimeremeze of Egwuoma. May her soul rest in peace. Amen. We are inviting you all on 2nd of January 2025 for her burial ceremony. Otu ihe anyị dị na-agba mbọ na amụ ụmụaka na-azụ ụmụaka na-ata afụfụ na-azụ ha ka ha bụrụ mmadụ bụ ka anyị nwee hụ ndị ga-ene anyị nka. Ya mere ọ na-abụ nwoke ma ọ bụ nwaanyị bicha nnọọ ogologo ndụ wee ruo mgbe ọ ga-ana. Ọ bụrụ onye ritara ihe ụmụaka ya, o buru ngozi niile bukwasị ha, jiri ọṅụ wee na mmụọ dịka Isaac. Maka na Isaac richara ihe esiri ya, ọ sịrị ịsọ ya ga-awetara ya ihe ya ka ya rie. Jekọb wee jiri aghụghọ mara na onye rijuru afọ abụọ na mmụọ, o buru ọchị na-ana wee siere nwoke ihe. Isaac wee rijuo afọ wee nye ngozi pụrụ iche. Ya mere n'ụbọchị tata ị ga-esoro anyị ka anyị gaa n'obodo Egwuoma. Egwuoma dị n'Imo steeti na mpaghara Uguta, bụ ebe Ezechimeremeze gwara mama ya eniri ya ma nye ya akwamozu nke pụrụ iche. Ya bụ nwaanyị kara nka, ya bụ nwaanyị biri ndụ ọfụma. Etu a ka ọ na-abụ ndị Igbo bichaa ya asị na nke a bụ celebration of life. Maka ịmata na ọ bụ befitting life tọtara befitting burial. Ya bụrụ ọ bụrụ na ime nweghị etu isi nye nne na nna gị mụ ha dị ndụ, ịkpọ Ugwumba TV ya pụta ebe ahụ akwa gị mụ. Mana ọ bụrụ na ị nechaa etu Ezechimeremeze si wee ne ndị mama ya anya mgbe ọ dị ndụ, ị ga-amalụ na di malụ Mabel nwaanyị nzu Philip Okeke Ọdịgwanya, bụ onye gbariri afọ 9 na afọ 5, buru ngozi overdose wee nwụkwasị nwa nwoke nakwa ụmụ ya niile, ọ kachasị Ezechimeremeze tupu ọ na-ana mmụọ, maka na emetara ya na ndụ wee metakwa ya n'ọnwụ. Sonyere Ugwumba TV dịka anyị na-aga obodo Egwuoma bụ nke dị na Uguta n'Imo steeti, ka anyị gosi na etu ya bụ esi wee mee. Philip Okeke, the man who invest in Egwuoma Nabago. Mama si no bin di bemba no si jebedi, no bin se Philip Okeke Egwuoma. Opinulia, no wa diego. Mabelu manisu, omu diego. Omu diego. Omu diego. Mabelu manisu, omu Egwuoma. Guitar. Ezechimeremeze Alusego Egwuoma, golden son of Egwuoma, Udogu jelu Dallas Fort Worth na America bili. Onye se dibelenu oimu bedebe Olisado onye nwegwu na isebale. Mana ndị ga-ebedebe anwụli ka ị ga-enwebenu na mmadụ ruo 80 years n'ọtọrọ atọ. Mana mama dị 95 years ọgbajebe. Ezechimeremeze n'ozu a bụ ozu olili. Anyị ga-ebedebe, anyị ga-akwadebe, anyị ga-olibe n'aka Chukwu bịa. Oyo ọnwa dị anya moto, ọnwa dị ego n'elu ụwa, ọnwa dị ego, ọnwa dị ego n'elu ụwa, ọnwa dị ewe dọla, ọnwa dị ego n'elu
we panso Abelu Manisu, Omujeli. Ọnwa jeli ego nenu Ọnwa jewe oiro Abelu Manisu, Omubialigwe Lọ́lá bisisi Katrini Chidumebi Chimeremeze Ngosimba nwanyị First lady n'obieze Chimeremeze Di manu di second one of ewu ọma Ngosimba bedebe Ngosimba yaloba Na di manu di first anabobodo afudebe His Royal Majesty Igbo Agadagiri one of Edemunsuka Nọọsì Ezechimeremeze yaloba Ezebedebe akwa n'ọnwa dị anụ ya Chief Ibeto Kletusu Omekani Yawa na Nnewi Nọọsì Ezechimeremeze yaloba Eze yaloba na nwa ga-akwa nne na nna His Excellency Anayo Charles Okorata former governor of Imo State Owele gwalu Ezechimeremeze na nwa ga-akwa nne na nna nne n'ụwa Iru Olebu former deputy governor Bemeki Edion Imo State Nọọsì Ezechimeremeze bedebe na nwa ga-akwa nne na nna nne n'ụwa Ugwumba Imo State Begebege Obese ficha anya mmiri Ezechimeremeze Nwagwalu Ezechimeremeze na nwa ga-akwa nne na nna nne n'ụwa Ọnwa nyanya moto Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyeli ego Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyeli dọla Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyeli panso Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyeli oiro Abelu Manisu, Omubialigwe Nani malu n'ọnwa na-ekweka n'ụzọ bịa Ọnwa nwere onye isi na o nwere onye nna Ịmalụkwa Ọnwa nwere onye ọrụ aka n'oge Ọnwa n'ịdị afụ ụzọ Chifu IGBO ibe Eziokwu Chimeremeze ka nnukwu Manisi Ezechimeremeze yaloba Ezebedebe n'ọnwụ bụ omenna Chifu Donatus Nwokoye Eziokwu Chimeremeze gịka mụ na-akpọ Manisia Ezechimeremeze Nwana mara onye bụ eze nne n'ụwa Chifu Boniface Nwokoye Eziokwu Chimeremeze gịka mụ na-akpọ Boniface gbalụ Ezechimeremeze ficha anya mmiri na nwa ga-akpọ nne na nna n'ụwa inugo Ọnwa nyanya moto Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyeli ego Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyewe dọla Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyewe panso Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyewe oiro Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyanya moto Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyeli ego Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyanya moto Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyeli ego Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa Ọnwa nyanya moto Abelu Manisu, Omujeli. Ọnwa nyeli ego n'ụwa etu o si eme n'ụwa
ụwa ka esi eme n'eluigwe. Ya mere anyị kwenyere na etu a ka ndị mmụọ ozi nọ n'eluigwe si wee kwụọ n'ahịrị na-egbu opi ike na-anabata di ma alụ na-asị ya nwa m bịa zuru ike maka na ị mere ọfụma.
otu onye jụrụ si ọkwa nwaanyị gbara 95 years ka a na-ebere ụdị ọkwa. O welụtara mma n'ime akwụkwọ nsọ na Dorcas mgbe ọ nwụrụ ndị mmadụ sịrị mba onye o kwesịbeghị ịnwụ. N'agbanyeghị na ọ gbara 95 years, nwaanyị nzu nwere ndị o metụrụ n'ụdị pụrụ iche, ya mere eji na-eru uju n'ụdị pụrụ iche. It's important. What is this one?
why. No. Okay. No. Come on, now walk like this. Walk like Thank you.
Yes, Baba, si onye ọbụla nna m na-enye m ga-abịakwute m. Agaghị m ahapụkwara onye ọbụla nke nna m, onye ọbụla nke na-abịakwute m. N'ihi na esi n'eluigwe bịa ịnụ uche m, kama ọ bụ ihe uche ka onye zitere m. Nke a bụ uche onye zitere m. Ka m ghara ịtụfu ihe
Ozioma Oseboro. Otobu Yesu. Amen. Masa 10 o'clock. Kema 10 o'clock I kono na eche editel match. Wana gala. At a certain point, I decided Kaiga Bazela family guardian match. Ogem Kabu outside and I was in all when the forces. Naga Shinake. Yes, Uro is a simple woman. So, Uro Bianaka Ego na mama onye haka mama today the last birthday and she has entered the church of God. Church, my 500 million, my iron roof in against, but we continue to hope in the Lord that Mama will work for us. Mama will draw support for this church. That Agaroshi church here. By God's grace, this time, at least the whole walls will have been completed. Onye si n'ọnwụ kulite onye bụ Jesu Kristi ka onye ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ndụ na nzọpụta. Ezechimeremeze, that she may share the light of Christ's resurrection. Come into new life of happiness and peace. We pray, O Lord. We pray, O Lord.
gathered here to pray for Ezechimeremeze, that we may live, act, and speak in full realization that one day we shall be called upon to answer for our thoughts, words, and actions. We pray, O Lord.
ka ndị na-aga nwụrịrị na-ebute nweta ntasi obi site na nkwa ndụ ọnwụ dị n'ụwa ọzọ maka ndị kwere na gị o sebụrụ ụwa ndụ anaghị enwe njedebe ọ bụ mgbanwe ka a na-agbanwe ya mgbe ụlọ ikwu ụwa mebiri a na-akpọpụta anyị n'ụlọ ọzọ nke dị ebighị ebi n'eluigwe n'ihi nke anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma okpu eze na ike ọchịchị ha napụrụ so igwe ndị ha niile nke n'igwe na-ekwu okwu otuto ga-ebighị ebi na-asị Please may you kneel down wherever you are. The cameraman, please. May we kneel down. Ele says in the receive God my soul.
say anymore, my soul shall be healed. May the body and blood of Christ bring us life everlasting. Servers, kele seminarian anyị, God bless you. Kelekwa ndị si ebe dị iche bịa, kele ndị cameramen, ma ndị jita Nokia touch n'eze. God bless all of you.
enwechara ndị skrin ha kụwachara akụwa ha jikwa ya na-ese. God bless you. Onye ọbụla ka ọbụla iji ise Chukwu gọzie gị. Na-ekelezi ele onye na-ekelebeghị ya. Oke, ekelebe m onwe m. Ana m ekelekwa onwe m n'ụzọ pụrụ iche. N'ụzọ pụrụ iche ana m ekele onwe m. May God bless me also in Jesus' name. Ndị undertakers ekele, ndị band ha anọghị ya. Ndị band abịara ha bịa. Ekelele m ha in absence here. May God bless each and every one of us through Christ our Lord. Ya mere ka anyị jiri n'ụwa ala Chineke onye na-enye niile ndụ ka o bulite ahụhụ mama anyị bụ Ezinne Nwabara. Nye ya ọnọdụ n'etiti ndị nsọ ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị na-ekwenụ gara aga. Ka o gosi ebere n'ime nke ọ ga-eme ya. Nwanne anyị bụkwa onye ji ọnwụ gbapụta onye akwụkwọrọ okwu ojii. Onye mere ka ya na-adịbara mma na onye ikwukwara n'okwu aka ezigbo onye nche atụrụ. Ka Chineke mee ka onye sonye n'akwụkwọ ọrụ nke eze ahụ dị ebighị ebi na mgbe ekele enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Nna, n'agaghị ka anyị ga-etinye mkpụrụ obi mama anyị Ezinne Nwabara. Anyị nwere nchekwube ọ ga-eso ndị niile nwere ndị Kristi bilite ụbọchị ikpeazụ wee binyere gị ebe. Anyị na-ekele gị maka ihe ọma niile iji gozie m odibo na ndụ nke a bụrụ ọnụ. Ihe ọma ndị a bụ ihe ịrịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere were ebere gị ntị n'arịrịọ nke anyị na-arịọ gị, o onye nwe anyị. Ohere n'ọtụtụ gị ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwa anyị aka bụ ndị nọ n'ụwa ka anyị jiri nkụzi nke okpukpere na-akasịtụ ọnụ anyị obi ruo mgbe anyị niile ga-eji ezute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị oge niile site na Kristi onye nwe anyị. Mrs. Ezinne Nwabara, nwa N'izu Philip Okeke Odibo. How does she wait for the house of Father? No, sorry. I am the immediate family and answer well. No, sorry. You might
madana mama nyasigi kemesia ezigbo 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 madana mama nyasigi kemesia Opurebros Igwe Jenga. UGWUMBA.
madana mama anyasị gị ka emesịa ahịa ezigbo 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 madana mama anyasị gị ka emesịa ugbu a anyị na-agọnye ahụ nwanne anyị na mama anyị n'ala ka ọ laghachi ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa mama anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye ga-eme ka ahụ anyị nke a dara ada gbanwee wee yi ahụ ndụ ya bụsi. N'ihi nke anyị na-etinye ahụ mama anyị n'aka Chineke ka ọ nara anyị n'udo nke ya, mekwa ka ahụ ya fụdị ọzọ n'oge ikpeazụ. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere, nna anyị nọ n'eluigwe, ka anyị kpee ekpere maka mama anyị. Ka anyị rịọ ọnọdụ nwere anyị Jesu Kristi onye kwuru sị, mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m ọbụla dị na ọ nwụrụ anwụ ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla na-adị ndụ nke na-ekwukwa na m agaghị anwụ ma ọ dị ruo mgbe ebighị ebi. Ihe anyị ga-aza bụ di nwere ụnụrụ arịrị anyị kwuo na ya. Di nwere anya mmiri gbara gị n'ihi ọnwụ enyi gị Lazarọs. Kasie anyị nwe n'onwe anyị obi, anyị arịọ gị biko Chinwenụ. Ka gị onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye mama anyị ndụ ebighị ebi, anyị arịọ gị biko Chinwenụ. Ka gị onye kwuru onye ohi nke charịnụ nkwa nke paradaịs nabata mama anyị na alaeze gị, anyị arịọ gị biko Chinwenụ. Eji mmiri baptizim wụcha mama anyị, werekwa mmanụ nsọ gbaa ya ume, dịkwa ya mmanụ nke nzọpụta. Onye nwe anyị nye ezumike n'etiti ndị nsọ gị, anyị arịọ gị biko Chinwenụ. Eji oriri nsọ nke ahụ gị n'ọbara gị wee zụọ mama anyị, ka inye ya oche na nnukwu oriri nke alaeze gị, anyị arịọ gị biko Chinwenụ. Anyị na-eru uju n'ihi ọnwụ mama anyị na nwanne anyị nwaanyị. Ka anyị jiri okwukwe na olileanya nke mbilite n'ọnwụ gị were ha kasị anyị obi, anyị arịọ gị biko Chinwenụ. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere mama anyị bụ Mabel. Nke mbụ, nwa odibo gị nwere oke ya ime ihe bụ uche gị, ekwela ka ọ daba n'ahụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị dị n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwere nụ, mee ka ebere gị site otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị ndị a site na Kristi dị nwe n'anyị. Nye ya ezumike ebighị ebi, onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Ekpere maka ndị na-eru uju. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwa odibo gị, nyere anyị aka ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-adịwanye nso. Mee ka anyị kwado maka ụbọchị ikpeazụ nke anyị site n'iji na-ebi ezigbo mgbe niile, ka ọnwụ mberede na ọnwụ na-akwado ya akwado ghara ịkwụdo anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọ bụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banye na aṅụrị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Mama Bells, lands for my Chineke na Babazina.
Station chairman. Station chairman. Mama nyasigi kemesia. Madana. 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 Mama nyasigi kemesia. Speed. They like Reba speed. They man they go so and the too fast. Don't hit you run on 8 lanes in one side. It's 8 plus 8 now 16. Even every street in a I actually mean on your wall of the Abbey Lodge because as far as Igbo, you know, an Igbo, all I beg you know, I want to prove them wrong.
ya bụ biko ka m were na ikikere unu nyere m dịka the master of this ceremony ka m were igwe na-egbu ogwu nyefee ofe onye echichi m fụrụ nọ n'etiti anyị n'aka ka okpoko orisa nọ n'igwe na-ekekere ụwa ka ha gbadata anyị tabazi ọjị iribe ka nsọ ghara ịya wa na anyị biko ọ gbara oriri ka anyị bịara ka anyị fụ. Biko, let's pray. Father, we thank you for what you have done. Thank you for this great opportunity given to us today to be here, to join hands with our brother as he left our mother to rest today. Father, we know that in anything you say we should give you thanks. And we have come to thank you for all the people who are coming here today and those of them that are here. Father, we pray that as we are going to stay here today peacefully, and as we are going, we go peacefully. In the name of Jesus. Upurubrus IGBOWOOD. You are here with your lover. 1 + 1 is 1. If not, I would have said it would have been Chief and Lolo. Meanwhile, ladies and gentlemen, Chief and Lolo Oduma, I say welcome, sir. Welcome to IGBOMA. You are from Unso. Okay, this is Oru East. Welcome, sir. One governor. Even a governor of Oru East. He is also here today to entertain us. Onye na-ekwugo ọkwa ọja ndị Igbo. Onye mụ na ya wee meka ife iberibe anyị na-adadoro anya ọhịa anyị na-eme were na-ewetara ihe nna gwọ ya ka iji tinye fuel na mashin iji bịa ebe ata na ya ndị a niile ịma egwu ma ọkwa ọja ha eche na ọsọ ọja ka ị na-akwa biko tupu anyị arụ ọrụ balịstia na anụ microphone nke God bless you. DJ Soplo City. Ligon de Baye Kenemono. A Tubu Quifor Nana Yombagalo. Oh, Yada like and then Pompo never, Baran and Nande Pompo. Over my fault, all my dad, the reason why no one killing Pompo because of love. There were more yen them. Even more never like him Pompo, how much more? Even Pompo can eat them. So I want to like and then Pompo Baramona that he wants. Even you prefer American catechism 5 years, a foreign man at already. A way to get catechism Nananka. Chief or Nika Yasano or even Maricha. The day no women and dog and a Sunday Pompo. I was in your late in a catechism, 107 good years. I was 22 years then. When I'm late in a catechism, the 15 years. I pure 15 years in relating nature capiam. Our catechism as also Guru Mata Bano Guru Kibia. Check the shame and Murilania. In my one killing Bombocam, both for the Hagatori Chobia Choba. Nine good Jane wine, not all Poloka. My wife can go. She said, when who in Ibanje Makari, or what you may mamma when men go to a man getting the river, when they go Nebai, I will not a white logo. Where is Ibagua? Where is Bomai?
mana o nwere sọsọ one side o si ma afịa and ọ na-ewute m. My brother kemgbe m ji nwaanyị ka m ogo kwa mbọsị na-agwa nwunye m okwu cheba m na-ekpere Chineke ebe m na-asị my own wife m ji ego m nụta nne m ohe ego ịnọ ebe by the side na-eche mmechi na m na-anata oriri biko my Lord Bishop etorogo m nnata oriri onye na-awụ ego odogwu biko nwunye gị ọka na-atụ ime ka m bịa ọbọị na ana m edobe isi na ọchịchị Buhari ka Tinubu ka nwaanyị na-awụ ụdị ego Chineke kọndọkta agbakọ m ọnụ ha ezi ndụ na amụ na gị nwe chairman mgbe gbagoro ụdị ha anyị mere bifọ ichie ihe mba biko nwunye gị ga na-atụ ime bịa kpọrọ na ana m edobe isi Bishop gị ka m na-agwa na emekọtara m Sọnde ka m na-ahapụ ụka ejigidoro m katikizim na nka ekweghị enye m oriri nsọ nwe jewara katikizim na agụrụ anọ m na ndị St. Patrick's agụrụ na-enye ụmụaka bepụta obi my Lord Bishop ama na ndị fara na-ekwu njọ n'ọnụ na agụrụ ka m nọchọpụta nwaanyị dị 75 years ya tọratara from ikpere alụsị ha aba bịara katikizim nnata ori ya makwụ n'ihu nwa nọ n'azụ ya ka e buru ụzọ jụọ ya katikizim fara jụọ ya nne Eliza ife omeme nke aṅụle nke mbụ ịmadugo onu ndị fara na-adị nwaanyị agụrụ tọpụ akwa machikwa kpọọ ya fada negharịkwu anya bụ n'ihe ụmụazị fada aghọta ife nwaanyị na-ekwu ọsịa nne Eliza ife anyị fa kụziri ụnụ na katikizim ife omeme nke aṅụle nke mbụ nwaanyị kpọọ ya fada abịasịghị na ha anụ nwaanyị ya bụ ọ na-agụkwu ebe a ka okwu nọse akwara nwaanyị kwadere katikist nna ikwu nke bụ ọtọ na ome katikist ajụọ nwaanyị nne Eliza onye bụ nwoke mbụ nwaanyị asị ya kati bịakwa ọkwa ịma na rome ụlọ ọwụsị gbaba akwụ n'abịa chief nwaanyị na-ekwu katikist ahụta nne Eliza ife anyị fa kụziri na ịzabaghị ihe naba nwaanyị sị akati bụ nkwube nnene ọsịa kwube ọsịa kati weheta ntị ntakwere nge biko kedu ife tụrụ odogwu anyị chekwa nkume ezi mmiri ome ka m na wan ofe aka land ihe adị nna m okwu inu ọkụkọ ya mụta ego ebe igbuo n'aka nne mgbe gbuo n'aka ekpe mma onye kpọrọ gị na mmanya na mma onye kpọrọ gị na jeje zuo ya arụ akpata mmiri ya wuo onye ọma anya DJ Surplus City o jezuo m arụ jiri nwayọọ aka m natara akpa m oriri nsọ n'ọnụ ka m ghara ịkpọ ibe natara selewa akpa agbara n'igirigi ọkụkọ ejiji agbafe na nwa n'ụzọ ife nna agwa bishọp m ijem na ndị ụka mgbe asị nwaanyị ya kụzie onye bụ nwoke mbụ wee heta ntị jụọ kati ọ na-abụ ọzi Thomas nke be nọrụga tupu ọnwụ dị wee nụba m katikizm mmechikwuo ụka mana o nwere ife na-awa n'aba Igbo mụrụ nze mmụọ ọzọ ọ na-aba nọrọ mmadụ esiwe mmụọ dị Surplus City ọ bụ ya ka mma polisi gbara nkịta tọọchị ọgwụ dara igwu ndị nche fada bịara ụka na-aba mba na ndị ụka ehihie nne ụmụ ya nọ na-ebịara ka njụọ fada oke kpọrọ sabara akwa maba ọsọ ịnụ nwaanyị agụwegwe ọkwa eziokwu ma ụnụ ga-ekwe ntị akwụna ụlọ obi ya na-agba ọkụ osi na windo wee gbụwara onwe egwu ibe olu zuru izu ụka na-akpa ugochukwu ife ọhụrụ agwụ n'oge prọpati ihe wee gba nnekwute ọsọ Igbo be anyị onye jere ụka nata oriri izu dibịa n'ụzọ ya natakwuo ya ọjị elu onye n'igwe mara nke bụ nnene ụfọdụ ibe ndị ụka na-egwu na awaji n'aba ịmakwa ejere m ụka sị mkpe ebere chukwu nnatapụka nna m na-aga ọjị soro ihe wee gọba ọjị hei odeji nji na-abịarugbo arụ nsọ mesoro eke na-abara oyi ihe ego n'aka ọ na-ele nkakụ na ahụrụ tụba egwu ọgwọ ego dịka na ọkpa ahụ mgbe anya akwa aja ahụ ọgụ aba dịka aba mmaka ma ọ na-ekwu okwu ya akpa ka egbe ekwuo odeji nji na-ewetụrere mgbe okwu mgbe na-ere mmanwụ esekwa ọgwụ ọja bịa nso Nene mo, ọ bịara mba dịka na-aba nsu na
ya Ezechimeremeze ibe jiri bịa na Chineke nwa n'iyi n'ụwa ya na onye ọbụla bịara n'ala Igbo ya gọziri agọzi mere ibe dị mma n'ime odeji njinja macha okwu biye mgbe were ọsọ wee bịaba be Ezechimeremeze na-ekpedola gị n'ụwa m ngwa n'ọzọ gị onye a na-ekwu erutekwo Igbo onye a na-ekwu batalụ nkume ji mmiri omeka nna ya ọkụ nwata meka nna mụrụ ya ọkpagbu onwe ya n'ike ewerigbo dọla sọba na ma batalugwo Ezechimeremeze gbagotebe ugwu anyị jiri ka mba agịrịgo dị ekpo ọdụ ime ọkụ Ezechimeremeze agbagotekwo nwa Chineke gọziri ya n'ibe ọnwụ ya ịhụnanya m n'ọgbọ bakere m idemba ichie ihemba ichie anyị na-eme ka ihe mba eme nwa Chukwu were ọdị were warụ ekenekwere ngo ebe isiri bute ego tibukwasa n'elu ya na nke ibutere na-esoro nwere ihe ngozi n'elu ngozi ka ndị ụlọ oke nwa nwa na-akụ ekwu ya ka ndị ebe bụ na chi unu ayọwego m ego unu agbana m okirikiri n'ije ụwa mụ na Chukwu m unu agbagwo m okirikiri unu emechawagwo m mma ha na-abịarụ mbe Ezechimeremeze odogwu nnekata ibe ọrụ nwa m mụgharịa m ibe jiri were nwa m na ama m na o nwere onye Amerịka anya ji eru ana ọ nata lụọ ọdị ibe nwa na biya maka ikwudo onye Amerịka ọsụwarị gị ya menụ mana ọma na ya menụ ji analụ biya ọsụwa ya menụ ọlụzie ụbọchị nka eburu ya na nka nata ụlọ ọgbaba aka jijiji ya menụ ana ọkpọbazi obere nwa onye ọzọ mụrụ amụ ga-ekutere m mmiri akpọ nke gị ji ekwe ka o jee ka mgbago menu abịbe karịrị ubiela ọba unu na-agbani onye pụtara unu kwue na unu na ga-agbani ana mepe rie ya unu na-agbani maka onweghị ihe imechara onye Igbo nkọcha naanị ime ya ihe ọtụ na gị gị mere onye Igbo imebi emecha nkọcha ga-adịrịrị n'ime ya mana ụbọchị ọbụla unu hụrụ nkọcha anyị n'anya na nkọcha anyị Chukwu eji aka kparị unu sipọtụ unu anwa na anwane nkọcha anyị anya rụba na ọrụ ọma Chukwu dịrị unu ka unu jerụwa mana unu na-erukwa anya obere na ya ụzọ Igbo nwe obodo siri ike obodo nwe mmeri ọbụla si a na-adịgide Igbo nwe mmeri obodo ọbụla nwe mmeri ibe na-emebi na ahụma ha Tony Odejinjin abụrụ nyabụ iru aja mi na ọzọ ije eje ịnatama chọọ ibe mara ọkpụrụkpụ wetara m osodi ya emi n'ụfọdụ olu m ngị ka m hairi je ọbụ nwa maka na onye ajara na nwoke ibe ya ji agba nwunye ya ka onye ji aka natara ya dị ya edine ngozi aha ọzọ ọchọ ibe mara ọkpụrụkpụ nye Odejiji onye nye ejide m di m ma anọ m ekwukwere m eziokwu Bishọp onye amụma Nwachukwu ji arụ ọrụ n'ebe dị n'ime anya Bishop Dr. Vitalis Odumma ndị iro m mekọtara ike were kwụba n'ozi Igbo ozi siri ike ịnabata imu na ekpere ikpere n'elu timu na ekpere na ọkụ ngwarụba na mmegide n'ọgwụ na n'ike ya ka ụwa dị jiri bilie megide bụ Odejinji nwere mkpụrụ aja arụ iru otu ibe m na-ekpere ejem abụ nwanne m ebe a na-egbu ya nwuchie anya tigwe nwanne m bụ nwa na jeriru na mmehie mgbawa ọgụ ọbụrụ m ajọ ibu ọbụrụ m ibu irukwa etu ibe m na-ekpere mana amarụ m na onye merụ Ezechimeremeze ọbụrụ oke mmanwụ ji emeriri m nkiyo ihe mezile m na mapụtara ụgbọgba okekolu n'okwu kedu ibe ngwarụba ha na-eruzi n'anya anya ebe ajọ ime onye amụma Chineke jiri kparụ mkpọrọ Bishọp Dodo ji ikwe m na ekpere
Jima, no, Buddha, Konubaka, no moon, new creature. Cosivan, you're highly welcome. Thank you. No. Because breva bo ezinem bo nwaizu Mabel Philip Okeke Odebwana onye ụmụnna ihe Obrabe Egwuoma onye ọbụla bịara ebe a fụrụ mụ na my mom n'anya, my family n'anya. Nwere ya ndị Igbo na-agụ ọnụrụ akpọ nwanne agbalọsọ. I appreciate you all coming here for me today and more on the road. I'm making a ma ndị ọgọ, ma ndị enyi, ma ndị ikwu, ma ndị ibe. Biko, ahụrụ gị na main road amatara gị n'ụzọ, amatara gị n'ụlọ. Ebe ọbụla jiri mata gị taa na iruola m ụlọ. Taa ka ị matara onye mbụ. Before m asị na ịmata onye mbụ. Ndị ọbụla bịara ya today amatara Ezechimeremeze. Because taa na ha bịaruola m ụlọ. Mụna ha jiri ike iri ṅụkọ mmiri today na ka ọjị ekele ka m. Thank you. I'm sure that onye nọ here. Ọ gara mmiri gaa anwụ gaa elu ala wee bịaruo here. O si dịkwa nso. O si mmiri fa mmiri ete mgbere na my mom o si ya na-abịa. Ndị Igbo si aka onye ji ka o ji eme ọjị. So sokwanụ m kelee ha. Udenjiji, you're welcome. Ọja ndị Igbo, you're welcome. UGWUMBA, you're welcome. Biko, ada ọwụla n'ebe a, Biko bi Bume Ministry Agba, Chief Boniface Woko, Okeogom. Because I make a lot of people, Frank, Anya, Akodilo, Egadis, Burumba, Nollywood, a lot of people, Bishop, Dr. Peter Solomon. A lot, UGWUMBA, you all are welcome. And then a lot of people are here. My chief of chief, the only official from the whole, from welcome zone. So because you're welcome. Then check and then check here. IGBOWOOD. A lot of people because and a lot of the way coming. Thank you all. You are welcome. Wazinga from US, Abia State. Thank you. On around, I think you are welcome. You are welcome. A lot of people will do one thing or another here. A lot of he needs to go the 80 or 70. A lot of people are here. Biko, kaina heje, ano ayokwa gi biko. Obodo ndị Igbo, ọnwụ na afọ iji kpọtụrụ ni anụnụ. Ife oche dị mma na m na-eji aka mgbafa nke a bụ na onwe ha mgbe m nabarata ghara ịgọzi m. O tego ji ahụ men of God asị m bless you. Lee ihe Chineke ji aka jee bless you. Enwe n'ife atụkwasara aka were bless ya. Kwa akwụkwọ nsọ sa bless the works of your hand. Ọ bụrụ ego ka etiri n'aka Chineke ahụ ihe dị n'aka. Odo jinjin. N'ụzọ pụrụ iche ana m anabata my lordship, his lordship Bishop Dr. Vitalis and Reverend Grace Odumma, all the way from London. Biko kuproni haka. No to aka ho I na nabata Engineer Henry Okeke aka
eze onye oruru ebe ọ bụ na ị nọ anyị sị gị nnọọ anyị bịara ka anyị na gị nọgharịa nke gị mbọsị nke ya agbụkwa anyị abịakwa miwe anyị sị gị nnọọ nnọọ rinne ama ekelekwa n'ụzọ pụrụ iche CSP Kingsley Iradia Zone 9 ụmụahịa ka isi bịa asụọla m Igbo CSP Kingsley Iradia Zone 9, we want to welcome you. We say welcome, sir. Thank you. The people that make sure that there is peace and tranquility in Igbo land, we say once again welcome. Thank you for coming to commiserate with Ezechimeremeze. Biko Ojanigbo, ị nwekwara idea na onwe ka ndị ọgaranya na-esi okwu ma ha ji microphone. Ị kwesịrị ịma na ọgaranya na-enwe ọdọ. Proceedings IGBOWUMBA. N'ikpeazụ akụziri m ihe akụzi odeji njem okweghị izu okweghị ọnwa asị na onye nkụzi dị ime mmanwụ biko njụọ gị nke zaa n'obi ọcha onye a na-akụziri etu esi atụba nwaanyị ime o mechaa tụba onye nkụzi ime ọ pasịrị ka ọ dara akwụkwọ nya gbara fest anyị kọtara ya n'ike anyị ga-ata ya n'ọkụ anyị kọtara ya n'ike anyị ga-ata ya n'ike nwata nwaanyị gosinu m ife ije aba nganga ọkọdị anyị na-anabatakwa n'etiti anyị ezigbo nwanne anyị nwoke Dr. and Mrs. Kenneth Madueke US ka ị na-eme mma ịnọ n'obodo Egbuoma taa anyị sị gị dọk ị na-ekwu ka nchetara na ọga anyị na ebe a maka a na-enwe nwa ọga ndị ọga ọkọsịrị dị yes ichie ihe mba kelechi eke big obi ọ nọ na mis biko kọpụrụ ihe mba anyị sị gị dọk Ezechimeremeze ị nwekwara anya ukwu a na-ekwu n'ala ịzụ ndị mmadụ ekuru webata atị blọt wee biri nna gị ị nwekwara anya ukwu rugide ya ụlọ amadịghị m n'aka nwere field n'azụ a na-akọwara na ozubere ihe thank God na Chineke ekeghị gị na mgbada Anambra saịdị ya gụrụ na nka mbuzo gbachaka ọrụ ịmakwa igo ụdị a na ịchụọ gị na ụmụnna give me chance anọchikwere n'ụzọ ikwuchikwere m ụzọ na aga m aja mbụkwa gị ụwa ijelepụta mmanwụ na ọgbọ ga-eche n'ugodi Odeji nji nwaanyị agụrụ bịa ebe a ọ nọ na geeti bebe akwa ọmakwa onye nwụrụ ewuchi m nwoke ahụ anwụ ha abụkwa nke ebughị eju nwa ọgwụ ama nọ na ije agbatasị ya ma ọhụ nwoke nwụrụ ọgwụ anyị nwụrụ ọsị nwa m amamihe na-egwu ọdị ya ka nna ebelere iji amanye ma nna Ezechimeremeze ọkama asị ya ma m otego di ya nwụrụ ọsị nwa m shi aghọchide nnọọ ọ bụghị na agwa chembere akwa nri na-aghọ n'ọnụ ọkọdị echighata mgbe aha ọ na-ebe akwa onye na-eke nri ya bịasị ama mabika ebejine kedu nri ihe eri dasị ka eri nri ọ sịghị nwa m eme eri dasị abịa nji enwo nri egwu ahụ nọ n'ọgbọba egwu anyị o richara isi richaa nri ọfụbeghị mmanya ma Lord Bishop bido akwa mmiri mgbe ahụ ọ na-ekpezi anyị naghị amụcha otu mmụọ ọkpọ onye nọ n'akụkụ nwa ahụ na asidenti gburu ihe ka ọ bụ ọnwụ ike asidenti na ọnwụ ike ọrụ dị mgbe ọ na-akọzi chelu dị jesọplọsiti mgbe ọ na-emeji ife anyị kpatasị ya mama ngwa biko ebezine kedu mma ihe aṅụ ekpere egwu m ọ nọ nakwere m aṅụ mme ya ekpere egwu m gwanyere nwa mkpụmkpụ iche ma ọma otu ka o gwuru iwe je were ma otu na-abịa anya mmiri ekiri English go eki respond i present ma otu n'ihu ya n'ụwa nke ahụ abụọ brand ka ọ chọrọ ego esi amụma eche m esi nwa mkpụmkpụ ọsịghị nwa m ya ihe etere uche na ito ke m na-ekwu nke nwa mkpụmkpụ ahụ na-enwe nwa ọhịa ọhịa ọnụ isi amama ọsịghị nwa na ọ bụ ya saka ụtọ dozi ya mana ọ bụ ụdị akụ ya ka m na-abịa ono 5 bottles ọ bụzi ha ọzọ obi n'ịmakwa gbasara ele ka ozu na-abịa asa ozu adịghị mma onye ọzọ nwa ya jidekwa ego ndị ogbe ya na-anwa anwụchichi ebe niile nkịta sara ahụ anya anwụ ọba ma nne ezure mmadụ nna elu akwamozu na-adị UGWUMBA
odogwu jelu Dallas Fort Worth na America bili onye sedibelenu oimu bedebe n'olisado onye nwegwu na isebe alele mana anyị ga-ebedebe anwụli ka ga-enwebenu na mmadụ ruo 80 years n'ọtọrọ atọ mana mama dị 95 years wee gbajebe Ezechimeremeze n'ozu abụ ozu olili anyị ga-ebedebe anyị ga-akwadebe ka anyị golibe n'aka Chukwu dị ya oyo ọnwa dị anya moto ọnwa dị ego n'ụwa ọnwa dị ego ọnwa dị ego n'ụwa ọnwa dị $1 Opurobios Igwe Ejenga. Ezechimeremeze. Yes, sir. Yes. And
Relationship